ọkụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Mọnde abalị mbụ nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na-amapụla otu nwoke ọwa isi na steeti Ebonyi n'ihi esomokwu ala. Ị ga-anụrụkwa n'otu pati APC ejirila azịza zakọrọ mmeri na ntuliaka elu kansụl ime obodo emere na steeti Rivers. Ị ga-anụrụkwa na onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị arajiela egwu. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m n'ụtụtụ taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Akụkọ a nụrụ ekwuola na amapụla otu nwoke ọwụ aha ya bụ Dick Nnachisi n'obodo Ọsọ Eda dị na kansụl ime obodo Eda nke steeti Ebonyi n'ihi esomokwu ala. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ebonyi bụ DXP Joshua Ụkandụ bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị Sọnde ụnyaahụ. DXP Joshua Ụkandụ kọwara na amapụrụ nwoke a isi n'ihi esomokwu ala dị n'etiti obodo Ọsọ Eda na obodo Amasiri. Ka ọ dị ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ebonyi bụ DXP Joshua Ụkandụ akọwala agwa dị otu a dịka agba obi ịta mmiri na agwa enweghị obi mmadụ. Ọ gara n'ihu masie ndị bi n'obodo ndị a obi ike na ndị uwe ojii steeti ahụ nọ na-agbakeri ala ịhụ na ha weghachiri udo n'obodo ndị a. Ndị uwe ojii steeti Abịa apụtala kwuo na ha gaala aka ka egbepịnwụrụ mmadụ atọ a na-enyo enyo ịganye aka n'iji egbe ezu ohi na ịganye aka n'ime otu nzuzo. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti ahụ bụ Maureen Chinaka bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. N'aha onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Danladi Isa, ọ kọwara na aha mmadụ atọ ndị uwe ojii steeti Abịa nwụchiri gụnyere Ụdaka Justin dị afọ 36 sikwa n'obodo Akata nke kansụl ime obodo Oru East nke steeti Imo, Chukwuebika Michael dị afọ 24 si obodo Arọ ndị Iziọgụ dị na kansụl ime obodo Ide-Atọ North nke steeti Imo, na Prince David dị afọ 24 sikwa obodo Arọ ndị Iziọgụ nke kansụl ime obodo Ide-Atọ North nke steeti Imo. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Abịa gakwara n'ihu kwuo na ngwa ihe ndị a napụtara ndị a gụnyere egbe ntakịrị pistol arụpụtara n'ala anyị, mma nwere ihu abụọ, otu onye ike bụ axe, akpa mkpuchi ihu bụ face mask, otu ihe ọwụ etinyere n'akpụkpọ a na-enyo enyo ịbụ ọgwụ ike Indian hemp na otu keke na pep. Otu pati African Democratic Congress na steeti Abịa apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ha akwụsịtụla onye isi oche ha bụ Don Norman Obinna ọrụ. Ya bụ otu pati ADC doro ọha na eze anya site n'akwụkwọ ozi onye ode akwụkwọ mgbasa ozi ha bụ Chiamaka Ọhaja wepụtara ọha na eze. Ha kọwara ya bụ akụkọ na-efegharị na ha akwụsịtụla onye isi oche ha ọrụ dịka okpokpo asị ma kọwaa akwa ya dịka akụkọ ụfọdụ ndị mmadụ ma ụma ebugharị iji mahie ọha na eze ihu. Na ya bụ akpụkpọ ozi otu pati African Democratic Congress bụ ADC nke ngalaba steeti Abịa kwuru ya ha na onweghị ihe dịka osu ayara na ụdị ọbụla na pati ahụ dịka ụfọdụ ndị si ebugharị akụkọ.
dịka emechara ntụliaka elu kansụl ime obodo na steeti Rivers, otu pati APC enwetala mmeri na kansụl ime obodo 20 n'ime kansụl ime obodo 23 dị na ya bụ steeti Rivers. Ọ bụ otu kọmishọn hụrụ maka ya bụ ntụliaka elu bụ Rivers State Independent Electoral Commission bụ ha kwupụtara ka ya bụ okwe ntụliaka elu siri gbaa n'ụbọchị Sọnde ụnyaahụ na Port Harcourt bụ isi steeti Rivers. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ndị otu pati APC sozọ ya bụ ọkwa onye isi oche kansụl ime obodo na ọkwa kanselọ na ya bụ steeti Rivers bụcha ndị na-adọnyere onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bunye Wike ukwu. Ka ọ dị, ụfọdụ kansụl ime obodo ndị otu pati APC nwetara mmeri na ya gụnyere kansụl ime obodo Ahoda East, kansụl ime obodo Akukutoru, kansụl ime obodo Andoni, kansụl ime obodo Asaritoru, kansụl ime obodo Boni, kansụl ime obodo Degema na kansụl ime obodo Eche. Ebe kansụl ime obodo otu pati PDP nwetara mmeri na ya gụnyere kansụl ime obodo Obiakpọ na kansụl ime obodo Onelga. Onye senetọ na-anọchite anya mpaghara Borno South bụ senetọ Ali Ndume akatọọla mwakpo ha ndị a na-enyo enyo ịbụ ndị ogbu egbe maliteghara ịwakpo obodo Ngoshe dị na kansụl ime obodo Gboza na obodo Musa dị na kansụl ime obodo Askira Uba nke steeti Borno bụ nke tara isi ọtụtụ ndị obodo ndị a aka ha dị ọcha. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ ndị ogbu egbe nọrọ n'ụzọ ụtụtụ ụbọchị Satọde gara aga gbuo ndị ọrụ ugbo mmadụ 5 gbim na ya bụ obodo Ngoshe dị na kansụl ime obodo Gboza bụ ndị ọrụ ugbo nọ n'ubi ha arụ ọrụ. N'otu aka ahụ kwa, ndị ogbu egbe ahụ nọkwa n'abalị ụbọchị Satọde gara aga wakpo kansụl ime obodo Askari Uba gbuo ọtụtụ ndị na-eto eto ma mụnyekwa ọtụtụ ụlọ na ụlọ ahịa ndị mmadụ ọkụ. Mana dịka ọ na-ekwu okwu gbasara nke a, ya bụ onye senetọ na-anọchite anya Borno South bụ senetọ Ali Ndume katọrọ nke a n'eziwara awa ma kọwaa mwakpo dị otu a dịka nke na-agbawa obi na nke na-ewutekwa. Senetọ Ali Ndume kwuru na mgbadamgba ha na-agba ugbu a n'ụfọdụ kansụl ime obodo dị na steeti Borno bụ iji gosi oge ọnọdụ enweghị nchekwa dị na ya bụ steeti Borno. Akụkọ a nụrụ ekwuola na onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Solomon Arase anwụọna n'otu ụlọ ọgwụ ọgwụ dị n'Abuja. Ya bụ Solomon Arase nwụrụ anwụ bụ onye inspektọ jeneral nke 18 nke ndị uwe ojii ala anyị. Ọ bụ aka chiburu ala anyị bụ Goodluck Jonathan bụ ya họpụtara ya na ya bụ ọkwa n'ọnwa Eprel afọ 2015 gara aga. Dịka ọ lachara ezumike nka n'afọ 2016, ọ gakwara n'ihu rụọ ọrụ n'ogo dị iche iche bụ nke gụnyere ịrụ ọrụ dịka onye isi oche nke otu kọmishọn ndị uwe ojii ama dịka Police Service Commission ma ọ bụkwanụ PXC n'aha mkpirisi bekee, bụ ọkwa ọ rigoro na ya n'ọnwa Jenụwarị afọ 2023 gara aga n'okpuru ọchịchị Muhammadu Buhari. Ọ rituru na ya bụ ọkwa n'ọnwa Juun afọ 2024 gara aga n'okpuru ọchịchị onye isi ala Bola Tinubu dị ugbu a. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa, asị ebe ọkọ nyọrọ se wụsọ ọwa maka na melu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa sị na a na-amachi ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu nchịkọba ya ga-achịkwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na-amapụla otu nwoke ọwa isi na steeti Ebonyi n'ihi esomokwu ala. Emekwara nke ịnụrụ n'otu pati APC ejirila azịza zakọrọ mmeri na ntụliaka elu kansụl ime obodo emere na steeti Rivers. Emekwara nke o doo gị anya na onye bụbu onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị arajiela egbo n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a. Ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngereme kewata ya n'asụsụ Igbo ji asị
nọrọkwa ebe ahụ eme na ngagharị maka na o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ aga m alọghachi ịbịa mee nnọọ ka ị nọrọ ka o si wee hịọtụọ n'ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche mana ka ọ dị achọrọ m iji ohere a na-agọrọ gị ọfọ ọnwa ọhụrụ ọma happy new month Chineke eme na ya ọ bụ ihe mmadụ na-eme ịma ọ bụrụ mmadụ efu anyị ga-akwụkọta ụgwọ anya atọ ọnụ anyị ama mme na-aghọta mana ọ ihe Chineke na-eme lee na anyị lee ọnwa ọhụrụ ọnwa Septemba ọnwa 9 nke afọ 2025 ekele dịrị Chineke n'ihi ya ịbụrụ onye dị ndụ si gị golibe ṅụrịwa ama mme na-aghọta ṅụrịwa ọ dịghị mfe onye dị ndụ nwezuchara ihe niile onye dị ndụ ga-agba ụgbọala onye dị ndụ ga-arụ ụlọ onye dị ndụ ga-alụ nwaanyị onye dị ndụ ga-alụ di ama mme na-aghọta onye dịkwa ndụ ga-eme gịnị ga-aga akpụkpọ ya bụ Chineke mere ka anyị hụ ọnwa a Septemba 2025 anyị na-ahụtụbeghị mbụ na ndụ anyị ekele dịrịkwara ya nọrọ ebe ahụ eme na ngagharị aga m alọghachi na nwa mgbe nta ịbịarazie ya bụ dara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị